Igbo mbụrụ nze m ọzọ ekene m. Anyị ga-eneba anya n'Igbo cosmology. Ị ma na kalenda anyị na-use, this present calendar anyị na-use, ọ bụ kalenda eji wee mara ndị Igbo. Kalenda anyị na-use ọ na-agadowe na 12 months, mana Igbo calendar bụ 13 months, and each month ọbụla nwere ife ọ na-egosi maọbụ mpụtara m ya. Okay, ị ma na days of the weeks enwere nke anyị nwere na ya na-akpọ na anyị nwere 7 days make 1 week. Ị ma na Igbo calendar days of the week bụ only 4 days. Onye ka ọ ga-abụ ifete na-asị a na-ekwu Eke, Oye, Afọ, Nkwọ. Onye ka m na-agwa gị na ndị Igbo be anyị na ndị nna nna anyị fa bụ the science of the old. All through them ka ndị ọcha ji wee mee gịnị? Kọpịta ọtụtụ ife dị iche iche. Ngwa ka nkọwara gị nke. In these 4 days of the week dị n'Igbo calendar bụ Eke, the 4 elements of the earth. Eke, which signifying the sun, anyanwụ, ekekere ụwa. Oye, which signifying the water, the spirit being. Afọ, which signifying the earth or the land we live in. And the Nkwọ, which signifying the breath we might make air. That's why if you come for the basic science we always learn from school, you can see that there's have 4 elements of matters, which means the gas, the solid, the liquid, and the plasma. And the 4 elements of the earth in Igbo calendar is Eke, Oye, Afọ, na Nkwọ. Ama na o kwere gị ghọta nya bụ okwu a. Nya ka nsị ka mgbatịara gị. Cheta na m kwuru na ndị Igbo bụ the science of the old. Igbo mụrụ nze m ọzọ ka ọ be nnọọ. Si ife nwere ike imedo mbụ ịnụta ife ozi a, biko nye ya nwanne gị ka ọ nụtụ, gbasara m ozi a. Cheta na onye gịrị ya na-akpali bụ Maazi-UC. Si ife nwere ike imedo mbụ gaa na my YouTube page, tie ma akara subscribe ma on your link notification bell. Oge ọbụla m wejere ife ozi m ka ije ebe ha jeme gịnị, jee gere ihe, jeenụ gere ife onyonyo niile m mere. Onwe nke gbagwoju gị anya, biko kabalụ tinyere m n'akara WhatsApp m nwa. Igbo mbụrụ nze m ọzọ, ndewo.